kpọtara ndị bebozi n'ụlọ na nwanne ha nwụrụ n'elu o wele ọsọ wele ije gbata ọsọ ka bịa bịagburu nwanne ha n'ala elu ebe n'oji abara ise nwebu anụ eke anya n'obu n'obu ewu na-esa pụọ n'ahụ eke anya n'obu n'obu ndị dị n'ụkpụrụ nkeba ndị nwụrụ anwụ kpụrụba nkeba mara ewu eji ego dị Disemba ya ka eji agbaba n'ụlọ akpara esi wee ji ego Disemba ya eji agbazi ma akwa n'ụlọ ebe ndị nọchi ụfọdụ na-akwa ide n'ụwa ụwa bụ ndị nọchi ụfọdụ na-akwa ije ụwa bụ ndị nọchi ụfọdụ na-akwa ụwa bụ ndị nọchi ụfọdụ na-akwa ije ụwa bụ ndị nọchi ụfọdụ na-akwa ụwa bụ ndị nọchi ụfọdụ na-akwa ije ụwa bụ ndị nọchi ụfọdụ na-akwa ibugo ka o siri ili nwa bịa n'ụwa ya ibo na-achọ ibo geri n'afọ chiwe ji ilebido ejiri emesi ọ ga-adị mma n'ụwa ọ bụ onye obili mmata ataga ụwa na-adịghị mmechi ndị nọọsụ ụfọdụ na-agba ọ bụrụ onye ọdịli mmata ataga ụwa na-adịghị mmechi ndị nọọsụ ụfọdụ na-agba ọ bụ ka iji mejọrọ ụwa ka ụmụ ụwa si ejeruge ndị nọọsụ ụfọdụ na-agba ụfọdụ na-ebe akwa ego n'ụwa ebe ụfọdụ nọ na-ayọchiba nwa ụfọdụ gị ga na-echeli mma ma na-echeli gị ajọ ibe onye kpọrọ enyi ya mmadụ n'elu ụwa n'anya ga-egbu onye ma onye na-egbu onye ezigbo oyi na-egbu ahịhịa elu ụwa na ọkwe mmeka ije n'ụwa onye na-achị anya ha ka m bụrụ ekele ka m soro oyi ọma akụ ebue ndịrị ka n'obili Jakarta ka anyị na-akpọ sebenụ mara ji barata esi dị kọnsọtụ jogi ị na-achọ ịladụ ị na-achọ ịgbata agbata Jakarta ka gị ga-achọba ka ilu aba ga na-ebote ete ibe ga anaghị mụ ebe a adịlịga ọgụwa nsọ ọ na-enyi na nkịta ọka ka anyị na-akpọ olu ka o ji karịsị Black
ọfisi ka anyị ga-akpọ ọ dị n'Ọka Enugu Express near custom office maọbụ ijebe Enugu Park Ọka n'ime Anambra steeti Igbo na-ele bolu dị mma edebe m mụju ka mụ jee zụtọ iwu ọma n'ime ụzala akụkwa unu mụju ka anyị na-eche olu si alị agba ọsọ Chairman Chief Executive Chukwunalo Motors Nigerian Limited ụgbọ anyị ji eje Abuja sirili welele ka o ji aga anyị ji ji ụgbọ odunu kọbịa Kedima akọ imú kọ ní ìfẹsí okú ọ̀hún. Ogbu ụbọntụ meyọ ọya ka mụ jidere odogwu. Japanese car pass goji kalisi. Oke nwanụ odu unu ka ọ bịa ọhụụ. Anyị ejeburu ma n'ike ka mụ jee zụtọ ya mụọ aka kpuchi ọnwa jizizi n'uru aka kpuchi anyanwụ jizizi n'uru ma n'ike ele ya dọta ụmụ obere nwa na-agba ọgụ n'anya ezigbo ọyị na-eje daalụ Kedima dị n'ose dị oke mmiri mmiri na-edo n'ọra ya abacha ka o si daa Kedima ka Honorable Chukwuemeka Ojiako Oyinmowa na Igbo former deputy chairman Workers House Ugosidia Ibaba na Imu Francis Okonkwo Mwabu Ubona Baka na Ebotete Somanu Manaji Barata Apamotu Nigeria Limited Ugohoti Nigeria Limited Asile Pasio Jesu Like Kedima Kele Yasonyama na Baka na Kalanya titi wadu oje weni jo mwele buwa Division of Monkomoto Nigerian Limited Enu wadi ma enu wadi njo enu wadi ma enu wadi njo nuwa Wenu wadi
Okobia local government in Anambra. Ọkwọtọni gadio. Ekene ka anyị bụ agaruge. Mmiri maloju na nwozu arụrụ. Ebulegwu bela na-agakwu n'enugbo egwu. Udele kalarụ na-amapụ ozu ọkụ. Ude dike na ndụ di ya n'ọnwụ. Mmiri wela wonwe mbala ya ndị kwayọ kakwagwu n'ime mmiri nwa. Ibe na-anọghị mụ. Sakura mu nwakwụ na abaka na ebe otete. Nne bụ dike ozuwe mme ọ na-aga na onye ezuro melikara. Si n'elugo na ụmụ ri n'enugwu. Ike udu mụ na abaka na ebe otete. Wetu njikọ ka na-eje. Siomanu managing director. Granta Street International Limited. Ende Resources Nigeria Limited. Keneli Mwoli Akobi. Ibi nwakwụ na abakana. Ọdụeze nwanyị ọma. Adamu na kadili gị ma ọnụwa. Ezela bụ nwanyị ọma. Adabịa n'ụwa n'ojido. Kuremu nwakwụ na abakana. Kuremu nwakwụ na abakana. N'ahịmo. Ebisi nwe nwoke ọyịmọ bụ Enugu. Akụ na-etigbu ilo n'Enugu. Ọba Committee of Fathers. Beko nke Committee of Fathers n'Igabo. Chairman Chief Executive. Just Nigeria Limited. Enugu ka nwa si bịa. Ibe na-anaghị mụ. Chief Chris Ubaye esele nweko n'ụka. Wepụ nwa ka nwa na-asatọ. Someone managing director. Yeke Construction Limited. Womo Katione Nugu. Ugotinyele nugo. Ngoduno kabia. Ugotinyele nawe. Yeti bayi me noga bele kema. Kuremu nwakwụ na abaka. Kuremu nwakwụ na abaka. N'ahịmo.
ọ dị na ndị ọnwa ba na-eti kedu ibe ọka ọ kristianụ na eze ọnwa na orerie ndị nwe ọnwa ba na-eti
nweta diplọma n'aka. Mgbe bụ o ji deta diplọma n'aka, o wee jebe obodo oyibo. Mana elu uwe obodo oyibo kwụsịrị bụrụ na London. O wee banye Oxford University na London. Wee mee business administration. O wee bụrụ importer. Mgbe bụ ji bụrụ importer, mgbe bụ ka o ji kpata ego ọfụma, ọ bụrụ milonia. O bulu dọla si n'aka n'ogidi. Ụwa ụlọ elu Igbo niile ebe a n'ogidi bebe. Onye bụ oche ntị na ọganihu ji bụrụ osikapa. Chairman Managing Director Osikapa International Limited. Chairman Chief Executive Sabic Investment Limited. Chairman Chief Executive Cadron International Limited. Osikapa, Osikapa. Oyama Osikapa. Osikapa, Osikapa. Oyama Osikapa. Osikapa nwa mama o. Oyama Osikapa. Akuchukwu nyere nwata, Akuchukwu nyere nwata. Akuchukwu nyere nwata, Akuchukwu nyere nwata. O ji ya nyere ụmụ ogbenye aka. Akuchukwu nyere nwata, o ji ya rụrụ ọrụ obodo ọrụ. Akuchukwu nyere nwata n'ogidi. O wee bụrụ Osikapa. Nye bụ osikapa anyị na-akọ. Ife dị mma lụrụ n'ogidi ihe ọka ga-ekwe anyị n'ụzọ. Ọ gbapụrụ mmiri n'ozi. Briki Rajido tinyere ya na tọve. O wedụrụ scholarship aghala aghala n'ogidi bebe. O ji wee bụrụ osikapa. Osimuke n'ụmụnne ya na ụmụnne ya depụrụ ya n'anya. Antoni, ukwu inwe ike nwa nkwọ ka mụ na n'obi. Nya bụgo Chukwu n'ogidi. Chief, ike na ọka mụ mere. Nna ya elugodo ogidi. Chinwe ego ka bụ n'ogidi, oche ndo n'Igbo n'obi. Ezigbo dị Teresa nwanyị ọma. Ọ ka ọ bụ chi onye n'obi. Osi mụ kene ndọ ya, mụ kene ihe ndọ ya.
Reverend Father Basilus Ibuswem. My passing man no giddy, power passing power and general. Oh no, no, Holy Trinity Cathedral, Paris, Koja boya no pide ele koja bokolo nanya o. Kedini bani nede, kedini bani nede. Kaijere bejukuri azawu. Kaijere bejukuri azawu. Mangere mrepala. Bejukuri azawu. Basilus Chukwu ike na-abalị dudu n'ụba ọ bụ akpata eke Chairman Managing Director Adolis Nigeria Limited Jadi maka Douglas Batamu Akebusi ọnwa n'Ogbunike Douglas Business Company Limited Onyoma Ife mẹ́nu ìmọ̀ London ni onye Gbogbo ebi o ji na-abọ n'obibi Chairman Managing Director Sun International Limited Nnewi ka anyị na-eje na ka mụ jeju ụtọ ịmụ Onyoma Solibe nwa nọ si ike Nnewi ka o si bịa ụwa ya bụ Sonatin Nigeria Limited Ae Solibe Onye Solibe ọ bụ ọdịla anyị nwa mma nwanne m Onye Solibe ọ ga-adịla anyị nwa mma n'ụwa Solibe nwanne mmadụ wee Ife nọ n'oyimo elesi nnanna nwoke ezi kolo nọ n'ala Chairman Chief Executive Ikolo Ventures Nigeria Limited Donatus ọrụ aka ezi ọhịa mụ na o Gbaso benze na anale obodo alọ osiga alọ London Benjack Group of Companies Limited Mgbagbu ọwa aka anyị na-eje ka mụ jezu ụtọ ịmụ ọma Oliver Zukigan Chairman Chief Executive Oliver Motors Nigeria Limited Oliver Ventures Nigeria Limited Oliver Petroleum Nigeria Limited Kedu maka nwanne gị oji nna aka
atụatụ egwu n'obi oye mma n'obi ndị kapa tụrụ ntụ ka anyị na-akpọ kedu ime ọka Kenneth nwaka eze isi ihe obodo iwa nọ n'obi eze ndị Igbo n'Eshia Osikapa, osikapa, Oyama osikapa, osikapa, mama e. oyama osikapa, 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 oyama osikapa. Akụchukwu nyere nwata, akụchukwu nyere nwata. Akụchukwu nyere nwata, akụchukwu nyere nwata. Ọ ji enyere ụmụ ogbenye aka. Akụchukwu nyere nwata, ọ ji alụ n'ọrụ obodo ọrụ. Akụchukwu nyere nwata n'ogidi. O wee bụ n'osikapa. Ayo, akụchukwu nyere nwata n'ogidi. kedu ime akọ ime nwoke bụ ọdị mma n'obi okwute obi ọwa n'ujobi kedu ime aka Chukwu ree obi ihe ka wawa ka anyị na-abụ Chairman Managing Director AC International Limited Ogidi Osita Kenneth Nwusi Igwe ezi oyidede ọkpanyama osi kenti zizi na ngodo n'Igbo Akachukwu akabile ya bụ nwata ejire Igi gasị Nigeria Limited ezinibite ka o si gaa ife mmenụ ime Ikechukwu Abama Kakasị Nigeria Limited Ogidi ka nwa si gaa Tikas Nigeria Limited Ogidi ka o si gaa Osikapa, osikapa, Oyama osikapa, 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 oyama osikapa, osikapa nwa mama e. oyama osikapa. Akụchukwu nyere nwata, akụchukwu nyere nwata.
karịla karị n'obi ndị bụ ili moto babalụba ezoghị m kalarụ onye ji amatụ n'obi ndị nọ ga-adịlị gị mma ebiwi n'okoye ọkaka n'obi nwoke nwachukwu nyere obi dị na nkịtị ezoghị mee ojije bụ na gị mụ na gị bụ na gị n'ụwa ezigbo anyị nọ ga-adịlị gị mma udele kalarụ na amapụ otu ọgbọ agbụlụ kegulu debi kene egwelegwe ekene nwa ya makara wejeli ise nwe ụna ndị na-ana ka ndị si ana wedele mama ndị na-eje ka ndị si eje wedele mama ezigbo anyị nọ eze kwesịrị na amụta akụ ka akụ n'obi ezigbo akụ ka akụ n'obi ire ndụ nọ n'obi ịba bụ ka o si bịa ụwa akụ nwa mama akụ nwa mama akụ nwa mama akụ nwa mama ezi akụ na akụ ire ndụ nọ n'obi ịba bụ ka o si bịa ụwa akụ nwa mama akụ nwa mama akụ nwa mama akụ nwa mama ezi akụ na akụ ekene ekene nke na ọgwọdụ mmiri n'ụwa ife nwoke na-agabiga abalị ọba nwoke ji bụrụ nwoke ife ị ga-agabiga n'ụwa erika iji wee bụrụ odogwu nwoke aheni ga-agabiga njọ aheni ga-agabiga mma ole n'ụwa jọ nwanne m ibe bụ na onye na-eme n'ụwa buluzo gị kwụba aka gị ọtọ kwụba aka gị ọtọ nne n'ụwa anyị nọ n'ime ụwa bụ ome mma na mma ụwa bụ ome njọ na njọ mkpụrụ onye kụrụ ka onye ga-aghọta enu ụwa dị mma enu ụwa dị njọ enu ụwa dị mma enu ụwa dị njọ kwebe enu ụwa dị mma kwebe enu ụwa dịlị njọ n'ụwa n'anya bụ ụwa ka anyị na-eme onye bịala ụwa na ibe na-eme ije n'ụwa nye ka anyị na-eme onye bụ ozi ezi na ọ ga-anụrụ ya bụ akị maka na nwa ya nwa ga na lena
Disemba kabaji jọbụgba Bagolo ewu na-ese akpara isi na-ese ofu enyi ofu ewu ofu enyi ofu akpara isi na-ebuba na mana balụrụ n'oji ife dike wee mee ya iru wee dọkalị mmadụ na-abọ wee bụ ụlọ ndị nwụrụ anwụ ezigali ndị bebe ozi n'ụlọ na nwanne ha nwụrụ n'ezi o wele ọsọ wele ije gbata ọsọ ka bịa bịa bụrụ nwanne ha n'ahụ elu ebe n'oji abara isi enwebu anụ eke anya n'obu n'obu ewu na-esa pụọ n'ahụ eke anya n'obu n'obu ndị dị n'ụkpụrụ nkeba ndị nwụrụ anwụ kpụrụba nkeba mara ewu eji ege Disemba ya ka eji agbaba n'ụlọ akpara esi wee ji ege Disemba eji agbaziri akwa n'ụlọ ọrụ ndị nọchị ụfọdụ na-akwa ide n'ụwa ụwa bụ ndị nọchị ụfọdụ na-akwa ije ụwa bụ ndị nọchị ụfọdụ na-akwa ụwa bụ ndị nọchị ụfọdụ na-akwa ije ụwa bụ ndị nọchị ụfọdụ na-akwa ụwa bụ ndị nọchị ụfọdụ na-akwa ije ụwa bụ ndị nọchị ụfọdụ na-akwa ụwa bụ ndị nọchị ụfọdụ na-akwa ije ụwa bụ ndị nọchị ụwa bụ ndị nọchị ụfọdụ na-akwa ije ụwa bụ ndị nọchị ụfọdụ na-akwa ụwa bụ ndị nọchị ụfọdụ na-akwa ije ụwa bụ ndị nọchị ụfọdụ na-akwa ụwa bụ ndị nọchị ụfọdụ na-akwa ije ụwa bụ ndị nọchị ụfọdụ na-akwa ụmụnne nwere ụmụnna n'ikwu na ibe ma agbata obi m mbọ ịmụ ndị pụrụ m n'anya mama chọma ibugo ka o siri ili nwa bịala ụwa ya ibo na-achọ ibo geri n'afọ chiwe ji ile ji ga-eji emesi ọ ga-adị mma n'ụwa ọ bụ onye dịli mmepe etaga ụwa na-adịli mmezi ndị nọchị ụfọdụ na-agba ọ bụrụ onye dịli mmepe etaga ụwa na-adịli mmezi
gị ga na-echeli mma mba na-echeli ga ajọ ibe onye kpọrọ enyi ọma dị n'elu ụwa n'anya ga-egbu gị onye ma onye na-egbu onye ezigbo ọyị na-egbu anyị